unu ama mme maka na onye na-amaghị mmadụ na-akpụ ya onye a. Mata na afa mbụ Mike Onovo, onye isi ọkanga. Onye a mụ na ya nọ ọ baghị uru, ọ dị m ka ọ ga-eji anwụ ya kọwa onwe ya tupu agwazie m unu ebe anyị na-atinye ọnụ n'ụbọchị tata. Maazị, biko gwana ọha na eze onye bụ. Afa m bụ Chidi Chidera Epetike ndị Igbo. Chidi ọ bụ afa baptizim ka afa krismas ka nke ọbụla dabara anyị kpọọ? Nna m ka ya dị mana Chidi ka ọ bara m, Chidera bụrụ afa nna. Ọ kpọrọ Chidera agịwa dobirizie ya kpọwa onwe Chidi. Chidi Chidera. Ọ dị mma ụmụafọ Igbo ndewo nọ. Ọ bụrụ na ị na-esonyere anyị ka anyị gwa ọnụ na unu nwere ike inweta anyị jụọ ajụjụ, izite ozi dị agha maka ndị na-esonyere Ugwumba ọ na-amaghị etu unu ga-esi sonyere anyị, agaghị edepụta. Ọ bụrụ na ị nwere ajụjụ ma ọ bụ na ị nwere ihe ọ bụla ị chọrọ ikwu ka anyị gaa